Sọ mma ndị ọma eji eje mba Igbo nwe m ekene m unu. Eji m n'aka na gị na ezinụlọ gị n'ụlọ nọsị mma. Ọ ka bụkwa nwunu nwaanyị Ngozi Mmadụ, onye akụkọ ifo gị na Igbo Amaka TV. Igbo niile asị m ka ahịa na-anụ ụbọchị na-ana enwe na Igbo ka ọ malị gị na ezinụlọ gị mma. Mana abịa n'ahịa izu tata bụ afọ, taa bụsịkwa ngwụsị izu, mbọsị anyị ji wepụta mgbede ọma oge akụkọ ifo bụ akụkọ a anyị. Nke agaghị aga n'iru n'iwepụta n'oge awa akụkọ anyị tata. Ọ bụ gịnị ka anyị mara ihe melụ idide? Kwuru m ihe bụ idide, earthworm, ihe mere o ji wee bili n'ime ala ma ruo tata. Na-etufughị oge ọbụla ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị. Mgbede ọma, o nwere akọ m ga-akọrọ unu. Igbo kwuru okwu sị n'igwe bụ ike, ọ bụ gidigidi bụ ugwu eze. Igbo kwukwere okwu sị na anyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Ọ bụ akụkọ ka ọ bụ bụlụ inunu bụ akụkọ nke tata. Ihe mere elu ulu ji wee bụrụ ya bụ anụ kachasị anụ niile ike. Ọkwụnụ m anụ bụ elu ulu soja ant ya na ihe mere idide ji wee bili n'ime ala ịtamụ gbagide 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 wee gbakwasị n'obodo ụmụ anụmanụ. Oge enyi bụ ya bụ eze na-achị ụmụ anụmanụ. Enyi na-abụ ogologo ogologo, ọkpọkọta ụmụ anụmanụ ibie ha anọkọ. Ihe a na-eli eli na-adị, mmanya a na-aṅụ na-adị. Ọ na-abụ oke ọṅụ inye ụmụ anụmanụ ha ịnọkọ. Ọ lụrụ otu ụbọchị ụmụ anụmanụ wee sị na ka ha bido gbaba mgba. Anụ niile wee bido maba aka ndị ga-emelinu ndị ga-emelinu. Elu ulu biliri ọtọ wee sị na ọ bụ ya bụ anụ kacha anụ niile ike. Ndị ọzọ kuchie ya ọnụ, ya michie ọnụ na ọha nwa ka ike. Mana ezikwanụ nwantọntọ idide pụta sizikwuo na nyanwa bụ idide bụ nya bụ anụ kacha ike. Enyi si ha na nsogbu adịrọ, na a ga-etinye mbọsị a ga-agba mgba ka ha gbaa anụ mgbanụ ka amala anụ ka ike. Ewee tinye mbọsị mgba anị. Ụbọchị mgba elugo, anụ niile anọịtago, ndị egwu anọlụ a na-akụ egwu mgba. Idide a na-apụta otu otu, anụ niile a na-apụta, mana afụrọ elu ulu. Ha wee sị na elu ulu agbago ọsọ, na ha ma na o siri ike. Ka ha na-ekwupụ nke a, ewee nepụ anya wee fụ igwe elu ulu ka ọ na-abịa. Ha na-ekwo gidigidi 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 na-abịa, ju mbala niile wee na-abịa. Oge ha ụmụ anụmanụ fụrụ ka elu ulu si wee na-abịa, ha wee chinie aka wee kwuo sio na ha achọghịzị ịgba mgba, na ha kweli na ọ bụ elu ulu kachasị ike. Mana idide nesiri onwe ya anya wee sị mba, na ọ ga-anwa elu ulu. Tupu emechie anya mepee, elu ulu adakpo idide wee jide idide eni wee tapịasịa ya. Maka gịnị? Na ha dị mkpụrụ one na one, mana elu ulu dị n'igwe. Dịka anyị si wee kwuo na mbụ na akụkọ anyị tata bụ ụka bụlụ inunu. Oge elu ulu tapịachara idide eni, idide ndị nke fọnụ Ji ọsọ wee mikpuo n'ime ana, wee bilizie n'ime ana ma luo tata. Igbo bụ Igbo, asị m ka m chetelu unu okwu ndị gboo kwuru na ọ bụ igwe bụ ike. Gidigidi bụ ugwu eze. Eze ọbụla pụtalụnụ na-enwụrọ ndị kwụnyelie, ọ nara enwe ugwu. Anyụkọ mamịrị ọnụ, ọgba ọfụfụ. O nwere ihe anyị bụ Igbo chọrọ ime tata anyị yara eme ma ọ bụrụ na anyị dị ka elu ulu na-akwado onwe anyị, na-eme ihe, emekọ ihe ọnụ. O nwere ọnọdụ anyị yara azụtanwu. Ka anyị mụta na imekọ ihe ọnụ dịka ndị gboo, malụ na ọ bụ igwe bụ ike. Maka na ọ bụrụ na anyị na-apụta n'otu n'otu otu anyị si apụta, tupu anyị mara ihe na-eme anyị, ndị ile eme gịnị? Afụchapụ anyị dịka esi wee fichapụ idide. Ngwakwanụ na ma chọrọ igbu oge anyị n'akụkọ nke tata. Ọ bụ ihe a mere idide ji wee bili n'ime ana. Ọ bụkwa n'otu a ka esi wee chie elu ulu anụ kachasị ike n'obodo ụmụ anụmanụ. Ngwakwa na Igbo bụ Igbo, ọ ya adịkwa n'izu na-abịa abịa oge anyị ji ewetala unu mgbede ọma oge akụkọ. Ka emesịanụ.